akụ na-etigbu okwu akụ na-edozi obinu wee bụrụ afa mmadụ onye ego bụ eze afa mmadụ ọ bụ o nwere ife na-eme n'ụwa na bụrụ ego ị na-eri nri o ị na-eyi akwa ị na-agba moto ọ bụ ego anyị wee na-ajozi ndị nwa bụ Chukwu abịa ma bi n'igwe inye anyị arụ ike inye anyị ego anyị anụta nwaanyị ọ mụtala anyị nwa anyị na-ayọ Chukwu enyela anyị aka onye ego bụ eze ele n'isi mmanwa nsọ ka ọ bịa akụ na-esi obi ike ego dị mma ị na-eje Lagos ị na-eje na-aba ngwa ị na-eje Ọnịcha ego dị mma Clement mmanwa nọsie ego dị nsọ ego dị ọrụ ego dị ọrụ onye ego bụ eze ego dị mma ego na-ekpara ọkụ ego dị nsọ ego jọlọ Clement mmanwa nọsie ego ma n'ozugbo Fidelis mmanwa sọpọ ego dị mma ego dị nsọ because of naira ya ka ndị olugbo Hausa because of naira ya ka ndị jewere Lagos ego dị mma ego dị nsọ onye ego bụ eze ego dị mma ofe m dị mma n'ọbụ ego nwunye m dị mma n'ọbụ ego ị na-eje Lagos ị na-eje n'Aba ngwa ego dị nsọ o nwere ife niile a na-eme n'ụwa na-abụrụ ego Chukwu abịa ma biko onye anyị narụ ike biko onye anyị arụ ike inye anyị ego maka ego bụ ndụ ego na ego dị nsọ ego bụ n'ikolobịa ego dị mma n'ikolobịa ego dị mma ego na ego dị nsọ ego dị mma maka ijide ego n'uru azụ ka edebe echi isi na ọtata ka emebi ozugbo ejebe onye ego na-atụ egwu onye n'ụwa ego ji ọlụ ego ji ọlụ ego dị nsọ mmadụ ekwukwa na mmadụ ibia maka ibi ego mmadụ ekwukwa na mmadụ ibia maka ibi ego igbo maka ego ji ọlụ ego dị nsọ Clement mmanwa nọzie na kele
Ọnịcha bịazie n'ọbụ ego ife ọbụla ị na-eme n'ụwa ọ bụ ego agwụ na-esi obi ike nwunye m mali mma na onye ọma n'ọbụ ego ife dị mma n'anya bụ nwanne ọ bụ ego ego ji ọlụlụ ego dị mma apụ na-edozi obi ego dị ụsọ oji ego ji ọgwụ ego dị mma onye ego bụ eze ego dị mma apụ na-esi obi ike ego dị mma ị na-eje Lagos na-eje n'aba ngwa n'ọbụ ego ị na-eje Owerri ọ bụ ego ị na-eje Owerri ego ị na-eje Lagos ego dị mma
Yeah.